Igbo bụ Igbo ka na mụnụ. Asị m nke onye chiri ya zero ma zezere ibi ezi nwa ka ọ nọ n'afọ chi nọsọ ezi mmụọ. Enwere ozi nji wee bịa tata. Asị m ka anyị kwuo okwu gbasara spiritual communion in ọdịnala omenala Igbo. Cheta na onye ọ na-afọ bụ Chinọnso ezi mmụọ bụ Ezinwa Anaedo, Akajiọfọ Ezinwa. Dịka anyị si wee maa n'ọdịnala omenala Igbo, o nwere ihe a na-akpọ ịgọ mmụọ. Ịgọ mmụọ anụnwa bụ nyanwa bụ isi sekpụ ntị n'ihe gbasara ife mmụọ anyị na-eme. Ịgọ mmụọ bụ kọmunion. Ọ bụ na ịgọ mmụọ ka anyị na-anọ were aga ọfọ. Ịgọ mmụọ na ịgọ ọfọ bụ a simultaneous practice. Bụ na mmadụ na mmụọ na-emekọrịta site n'orikọ, ihe a na-akpọ orikọ, kọmunion, orikọ mmụọ na mmadụ. Ọdịnala bụ okpukperechi onye. Ọdịnala bụ ife mmụọ ana, ancestral land spirit entities. Bụ na tupu ndị ọcha ewetara anyị ụzọ okpukperechi nke fa, n'Igbo nwere ụzọ okpukperechi nke ya bụ nke a kpọrọ ọdịnanị. Ụzọ okpukperechi anyị bụ na mmadụ nọ na-abụ apụta n'ụtụtụ, nwoke nwe ụlọ, nwoke bi ụlọ pụta n'ụtụtụ, dịka na ọ bụ na ọnya bụ nwoke bụ the chief priest of the home. Na ọ na-abụ ya bụ nwoke pụta ụlọ ụtụtụ as the chief priest of his home. Okolo mmiri ọkwa aka ụtụtụ, o wee kwọpụ ihe a na-akpọ ọchụnọrọ akwụ. O were ose ọjị jụchaa arụ iji wee doo onwe ya nsọ. O wee were ọjị, were nzu, were edo, were nkwụ elu ma ọ bụ nkwụ ike. O were ya, o wee pụta na mbara bie. O wee chi iru na mbata bie. Ndị be anyị na-akpọ ya ozodo. O wee chi iru, nwoke na-aga ọfọ, o chi iru na mbata bie, ebe o si abata bie, the road leading from his house outside, that is the ozodo. O chi iru maka na nwoke nwe ụlọ as the chief priest, ọ bụ enwere ike ịnọ ana back ya ebe o si abata, n'oge eche ya iru. O buru oche ọnọdụ anị, o wee wekọta ihe ndị a mkpọrọ afa, ọjị, nzu, edo na nkwụ. O wee were ya, o wee kpọkube ndị nna nna ya fa. O wee kpọkube chi ya. Chi ya bụkwazi onye ụwa. O were ya kpọkuwe mmụọ ana be nna ya. O wee kpọkube agwụ, wee kpọkube ndị ichie, kpọkuwe ụmụ ọkpụ, ụmụada, ndị inyom bụ ndị nọ na mmụọ. Ndị ichie bụ ndị nna ya fa nọ na mmụọ ngolo anwụ. Mana anyị ma na mmụọ na mmadụ ada anwụ anwụ. Ọ kama na onye a nọọzụ n'ife, mana ọ kama ya, maka na anya nnekwu na-echekwawa akwụ ya. Anya nnekwu na-echekwa akwụ ya na nwoke bichara ụlọ wee na anya ya ka na-erukwa n'ụlọ ọ hapụrụ. Therefore, nyanwa bụ the hair that continues life in the family, pays them homage because he himself represents them in the human. Why they rest? Ya bụ na ọ bụrụ na ọ bịa, o were ihe ndị a enwere m interruption from call. So dịka m si wee na-ekwu,
o wee were ihe ndị a, ya bụ nwoke bi ụlọ were ihe ndị a dịka chief priest of the home ọ bụ, dịka Akajiọfọ of the family ọ bụ. O wee were ihe ndị a wee kpọkuwe mmụọ. Ịkpọku mmụọ ka a na-akpọ ịgọ mmụọ. Ya ka ọ na-akpọku mmụọ ka ọ na-aga ọfọ. Ịga ọfọ bụzi ime declaration, ikwu otu ihe ga-esi wee dị. Ọnya bụ ịga ọfọ. Ịga ọfọ abụchaghị prayer per se as per otu ndị ụka si eme ya. Ịga ọfọ bụ to issue declarations, otu ihe ga-esi wee dị, na ihe dị otu a ga-adị otu a, na chifuru tata ga-adị otu a, na nke a ga-eme otu a, nke a ga-eme otu a. Issuing decrees as a priest, that is ịga ọfọ. So ihe anụnwa bụ omenanị na ọdịnanị Igbo kpọmkwem. Ihe anụnwa bụ ka anya nwoke na-eme ya, o welu nzu, o were wee kpee ekpere, ọma nzu na ala, were wee kwuo okwu, maka na nzu bụ adịmma ọcha, agamnilu, ịghọta, ịgọzi ụbọchị. Onye bụ nzu ahụ, ọ makwa na-edo na ya ama nzute ife ọjọọ ụbọchị ahụ. O werukwazi ọjị, o were wee kwuo okwu, maka na ọjị bụ nya bụ the Holy Communion. Ọjị wee kpọkuo ofe, wee gwa ha okwu, okwucha ọwa ya. Ịwa ọjị bụ okwu ahụ ekwulu ka ọ pụtazie ife. Ọwa anya bụ ọjị, ọwụnye n'efere, o welu ofe ibe, onye ọtụpụrụ mmụọ ndị ọkpọrọ, o welu nke ya ọta, o welu ndefe ọnụ, onyezie ezinụlọ ya ma nwunye ma ụmụ ya, onye fafa ata. That is communion. Ezinụlọ ọbụla na-eme ihe dị otu a na-adị n'otu, na-agakwazi n'ilu. N'ọbụ kemgbe Igbo bidoro wee hapụba omume a, mgbe ahụ ka ife bidoro ghasaba, na anyị hapụzi ya bụ omume nke anyị wee mewezi omume ndị ọzọ. Ịghọta ihe m na-ekwu? Ihe anụnwa bụ otu Igbo si ebi ndụ. Ya bụ nwoke mechazi ihe a, ọ tachaa ọjị, agbata anụ mmanya, ewerukwa ekwu okwu, atasakwa mmanya n'anị, nyanwa aṅụọ nke ya, onyekwa ezinụlọ ya fa aṅụọ. That is Holy Communion par excellence. Onye wụ the chief celebrant na this Holy Communion bụ gene, the man of the house. The man of the house. Ọ bụ na emesizie ya, ebukwara ihe ndị a ebughasịa, then o jewezie n'ilu ọrụ ya, ebe ọ na-achọta ife afọ na-eri, ife eji ebi ndụ, o jewezie n'ilu ọrụ ya. Ọnya bụ na mmadụ gbapụ, chi ya agbaso ya, ka ọ na-ejezi n'ilu ọrụ ya, ka chi ya na mmụọ ndị niile ahụ ọgbakọ ma ndị ichie na-esozi ya eme gịnị, aga n'ilu ọrụ ya, je na-akwara ya ụzọ, ka ọ na-ezuna ife mmelụ ahụ, ka ọ na-ezuna ife mmelụ ahụ, and ka ọ na-agba na mbọ ya na n'iyi, ọ gbaa mbọ ka o nweta uru. Ịghọta? E wee sụchasịara ya ụzọ ka ezi wee fuori o wee na-aga. Ọnya the purpose of that communion. Ihe anụ bụ our lifestyle. Tupu ndị ọcha wee bịa distort our system. Ọ bụrụ na ị na-ana ihe a nkọwara, ị ga-afụ na ihe a wee ekpere. Igbo anaghị ekpe ekpere gbala aka. Anyị na-eji ife n'aka. Ọjị ahụ anyị na-eji, nzu ahụ anyị na-eji, edo ahụ anyị na-eji, nkwụ ahụ anyị na-eji. Ọnya bụ ife anyị na-enye mmụọ, wee na-anatakwazị mmụọ nke ya, maka na ụwa anyị nọ na ya bụ aka n'ikwe aka ebe aka ekpe akwa aka nne. Our existence here is on contract. It's on contract. You give out something to receive something. That is life here. You understand? Onye ahụ ihe anyị Igbo kwuru na-ada agba aka akpọ mmụọ ilu. Ihe a bụ ome Igbo, omenanị Igbo, ọdịnanị Igbo. Ndụmọdụ m na-enye gị nwa na-ege m ntị bụ, kaba alụ fụ na ị na-ebi ndụ gị otu a. Cheta na ihe anụnwa nkọwarụ bụ ịgọ mmụọ, ịgọ ọfọ. Ị naghị eme ya ka mmụọ wee
baa ọgaranya kama ị na-eme ihe. Yes, of course, ịba ọgaranya bụkwa onyinye mmụọ, kama na ị na-eme ihe maka na ọ bụ lifestyle, ọ bụ usoro obibi ndụ dịka onye Igbo. Ịghọta ihe na-ekwu? Ọ bụ ụzọ obibi ndụ dịka onye Igbo. Nọ mgbe ndị Igbo bidoro wee hapụwa this lifestyle ka ihe bidoro wee mebiwe n'alụfa. Ihe anụ abụ ozi nji wee bịa tata. Ada ama na ya bụ ozi na ụnụ ghọtara ihe m kọwara. Dịka ị na-eme ihe a sị m ka chi gị na-alụkwa àjà nke ị na-achụnyere ya wee na-emekwaziri gị obi nwanne. Mbọ ị na-agbanye anana n'iyi, nke ị ga-eri ama nkọ gị, mana nke ga-eri gị ama mfụ gị anya. A sị gị oke gị dị na mmụọ dị na mmadụ ya rute gị aka, ya gaziere gị. My name is Ezinwa Anaedo. I come for a total restoration of Ọdịnanị Omenanị Igbo. Ka emesịa. Ebuka.